Tata bụ ụka nke 27 n'oge na-adanyeghị n'emume afọ nke 2 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ n'akụkụ ụwa niile ebe dị iche iche anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, Phil na Kelechi ụmụnna kwe na ezinụlọ ya na-enye Chineke ekene na-ayọkwa ihe ha bụ n'obi oge ugbu a ha na-eme mmemme anniversary ha ji wee nụba di na nwunye. Tony na Ịma Ikebodu na-enye Chineke ekene na-ayọ ngọzi Chineke n'isi Chidimma Ikebodu, onye nke na-elote mgbe eji wee mụọ ya, wee na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Marcel na Judith Nwachukwu, ndị nke na-elote arọ 11 ha ji wee bụrụ di na nwunye. Ezinụlọ Ọkọlue na-enye Chineke ekene na-ayọkwa ihe Ifeọma Chukwunọlụ na Chukwunọnsọ Ọkọlue, ndị nke na-elote mgbe eji were mụọ ha, ka Chineke na-agọzi ha, na-edu ha, na-agbaziri ha. Greg na Skọlọga Amaka na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke amara ya, ka Chineke na-agọzikwa Phil na Kelechi ụmụnna kwe, ndị nke na-elote mgbe ha ji wee bido ịnụ di na nwunye. Chris na Maureen Okereke na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ime ndụ nwa ha nwoke Fidelis Okereke, onye nke gbara arọ 19 tata, were na-ayọkwa
ka Chineke na-agọzi ya, na-edu ya, na-agbaziri ya, na-emekwa ka ihe niile ọ na-ayọ na ndụ ya ka ọ na-emeli ya. Ndị Igwe Lennox na Ngozi Anụnwa na-ayọ maka ụmụaka niile nọ n'ụwa niile, ụmụ nke niile ndị nke ha kwa, ka Chineke na-edu ha, na-agbaziri ha, wee na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwaanyị Nkiru Cynthia Anụnwa Ọrakpọ, onye nke rapụrụ ụwa n'ọnwa one ma one gara aga. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Valentine Izuchukwu Chuke. Ezinụlọ Ugbọgụ na Arinze na-ayọ maka mkpụrụ obi Philomena Chimezie Arinze. Ifeanyị na Kristian Nwemelie na-ayọ maka mkpụrụ obi Anthony Ọka Okwuraiwe. Ndị Legion of Mary na-ayọ maka mkpụrụ obi niile ndị Legion nwụrụ anwụ. Tony na Emma Ikebodo na-ayọ maka mkpụrụ obi Medlin Obiọma Ikebodo, ara 3 o ji wee rapụ ụwa nke a. Regina Ego Ọraguzie na-ayọ maka mkpụrụ obi Anayọ Egboka. Anthony Ikebodo na-ayọ maka mkpụrụ obi Fada Matthew Atansi, onye nke rapụ na Thursday anụnwa. Emeka Njọkụ na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwanyị Jovita Ezihie Ni Njọkụ. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi anyị ezukọgo ọzọ dị ka ofu ụmụnne n'ime Kristi, bụrụkwazị ofu ụmụnne ndị si ofu ebe wee pụta, ndị ala Igbo apụtagola anyị ndị ebe anyị zọpụrụ iche, ka anyị tikwanụ ebumnuche anyị ndị ọzọkwa
wee na-ayọ Chineke maka obodo ebe anyị si na ya wee pụta n'ala Igbo anyị ebe a na-akwafu ọbara ndị mmadụ na-enwere ihe ha mere, so anyị wee na-ayọ ka Chineke ji aka ewere ọnọdụ ka ndị mmadụ wee nwee ike na-ebi n'udo wee na-aga na-achọta ihe ha na-eli. Ka anyị kwarazie onwe anyị nke ọma maka nnukwu eme nke ya Eucharistia site n'ikwupụta nje anyị. Nneka Ifediba na ụmụ ya na-enye Chineke ekene na-ayọ ngọzi dị iche n'isi Paul Ifediba, onye nke na-eme mmemme elota mgbe eji were mụọ ya. Ha wee na-ayọ ka Chineke na-edu ya na-agbaziri ya. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghọta ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu ayịyọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaala anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kasị enu. N'ụwa udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Anyị eto gị, anyị etukwuru gị, anyị ekwudọrọ ọma gị, anyị eto gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Ose bụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna dị ike niile, onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, dị nwe n'anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Onye nọ n'aka nri ya, mere anyị ebere. N'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ dị nwenụ, sọ gị bụ Jesu Kristi kacha dị elu, nyere mmụọ nsọ dị ebube Chukwu nna. Amen. Ka anyị ayọ Chineke pụrụ ime ihe niile, onye dị mgbe ebighị ebi. Afọ ọma ị na-emere anyị karịrị ihe ọbụla anyị kwesịrị ka emeere anyị, ma ọ bụ ihe ọbụla anyị pụrụ ịtụ anya na a ga-emere anyị. Anyị ji ma na-arịọ gị ka ị gbaghara anyị mmehie anyị niile nke na-anyịde anyị n'obi. Biko ekwu anyị ngọzi gị dị iche iche nke anyị na-apụghị ịrịọ, site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Di nwenụ Chineke kwuru sị, ọ dịghị mma ka nwoke nọ naanị ya, aga m emere ya onye ya na ya ka ha nọ, onye inye aka nke kwesịrị ya. Ọ bụ aja ka di nwenụ Chineke ji kwụọ ụdị anụmanụ niile na anụ ufe niile. O dutere ha ka mmadụ ahụ nye ha aha. Aha ọbụla mmadụ ahụ kpọrọ anụ ọbụla bụ aha ha na-aza. Ma n'ime ihe niile ndị a, o nweghị onye inye aka achọpụtara kwesịrị ekwesị nye mmadụ ahụ. N'oge ahụ, di nwenụ Chineke mere ka nwoke ahụ daa n'ụra. O nwekwara otu ọgarịga site n'ọgarịga nke nwoke ahụ nwere. O mechikwara ebe o siri wepụta ya.
otu ọgịrịga ka o ji gwụọ nwanyị dutere ya nwoke ahụ. Mgbe nwoke a hụrụ nwanyị ahụ, o tiri mkpu sị, nke a bụ nnọọ otu n'ime ọkpụkpụ dị n'ahụ. N'ezie, ọ bụ anụ ahụ m. Aha a ga-akpọ ya bụ nwanyị, n'ihi na e sitere n'ahụ nwoke wepụta ya. Ọ bụ nke a mere nwoke ga-eji hapụ nne na nna ya, ka ejikọta ya na nwunye ya, ka ha abụọ bụrụ otu anụ ahụ. Okwu nke Ozebụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe aka gị kụtara ka ị ga-eri. Aṅụrị na aganihu ga-abụ nke gị. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Nwunye gị ga-adị ka osisi vaịn na-amị mmịmị n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube oche nri gị ka o mee osisi oliv. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Otu a ka esi agọzi ndị na-atụrụ Chukwu egwu, ka Chukwu si na Zayọn gọzie gị, ka ị hụkwa aganihu nke Jerusalem, dịkwa ndụ hụ ụmụ ụmụ gị. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi edegara ndị Hibru. Ma n'ime Jesu ka anyị hụrụ onye mere ka ọ dị ala nwa oge karịa ndị mmụọ ọma. Ma ugbu a, ejiri otito na ebube kpube ya okpueze, maka na o were onwe ya nye n'ọnwụ. O sitere n'amara Chineke nwụọ ọnwụ maka nzọpụta mmadụ niile. Ebe ọ bụ na Chineke bụ n'obi ịkpọbata ọtụtụ ụmụ ya n'otuto, ọ kwesịrị ekwesị ime ka onye ahụ ihe dum dịrị, na onye ahụ ihe dum sitere na ya dịrị, zuo oke site n'ahụhụ, ebe ọ bụ onye ndu ga-akpọbata ha na nzọpụta. Ọ pụtara na onye ahụ na-edo nsọ na ndị ahụ a na-edo nsọ bụ ndị si n'otu agbụrụ. Ọ bụ ihe a mere na ihere emeghị ya ịkpọ ha ụmụnne ya. Okwu nke Ozebụ ụwa. Hallelujah.
nọnyelu nọ. nọnyekwara gị. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Mak dere. Otuto dịrị gị dị mmanụ. Ụfọdụ ndị Farisii bịakwutere Jesu iji legha ya. Ha jụrụ ya sị, o megidere iwu ma ọ bụrụ na nwoke gbaa nwunye ya alụkwaghịm? Jesu jụrụ ha sị, gịnị ka Mozis nyere n'iwu? Ha zara ya, Mozis kwenyere ka nwoke dee akwụkwọ alụkwaghịm nye nwunye ya n'aka, bịazie chụla ya. Jesu wee sị ha, ọ bụ n'ihi ekweghị ekwe unu ka Mozis ji deere unu iwu dị etu a. Ma na mbido mmalite okike, Chineke mere ha nwoke na nwunye. N'ihi ya ka nwoke ga-eji hapụ nna ya na nne ya, ha abụọ wee bụrụzie otu anụ arụ. N'ihi ya ha abụkwaghị mmadụ abụọ, kama ha bụ otu anụ arụ. Ya mere mmadụ ịkụọkwana ihe Chineke kekọtara ọnụ. Mgbe ha banyere n'ime ụlọ, ụmụazụ ya jụrụ ya ajụjụ ọzọ banyere okwu a. O wee sị ha, nwoke chụpụrụ nwunye ya gaa lụrụ nwunye ọzọ, ibe mara ya, maka na ọ na-akwa iko megide nwunye ya. Etu ahụkwa ọ bụrụ na nwaanyị ahapụ di ya lụrụ di ọzọ, ọ na-akwa iko. Ndị mmadụ na-akpọtara ya ụmụ ha ka o bitụ ha aka, ma ụmụazụ ya na-achụghachi ha azụ. Ma mgbe Jesu hụrụ ihe na-emenụ, o jiri iwe baara ha mba sị, hapụnụ ụmụntakịrị ka ha bịakwute m, unu egbochila ha, n'ihi na ọ bụ ndị dị etu a nwe alaeze nke Chineke. N'ezie, onye ọbụla na-anabataghị alaeze Chineke dị ka nwata ntakịrị enweghị ike ịbanye ya. O wee kuru ha n'aka ya, bikwasa ha aka n'isi, wee gọzie ha. Oziọma nke ose bụrụ ụwa. Otuto dịrị gị, Kristi. Anyị na-ekelekwa onwe anyị etu anyị si wee nwee ike wee gbakọọ, wee na-ekelekwa Chineke bụ onye ọ bụ site na amara ya ka anyị ji wee nwee ya nwa bụ ahụike, were nwee ike ịpụta ka anyị gbara Chineke anyị isi ala wee fee ya ofufe. Ya gụrụ anyị n'ụbọchị tata na-agwa anyị maka ezinụlọ, maka alụmdi na nwunye. Ụfọdụ nkụzi nke Nwa anyị Jesu Kristi oge ụfọdụ ga-esi ike ịghọtasị ya ọfụma, mana ọ dị mkpa ka anyị na-anya mgbe ọbụla anyị na-agụ akwụkwọ nsọ, ka anyị na-anya ihe niile bụ nkụzi nke Kristi, nekọta ya ọnụ, wee nwee ike were malụ ihe okwu nke Chineke na-ekwu. Anyị ma na ihe niile jikọrọ nkụzi nke Kristi, nkụzi nke ozi ọma, bụ iwu nke gịnị? Iwu nke ịfụnanya, fụ Chineke n'anya, fụ mmadụ ibe gị n'anya. Anyị makwazi na iwu ịfụnanya na-apụta ife na mmekọrịta dị n'etiti mmadụ na ibe ya, nke a bụ charity.
na mmekọrịta nke ibe nkwụmọtọ. So ofu ajụjụ anyị ga-ebu n'uche wee na-achịala uche bụ ọ bụ na mmadụ abụọ nọdụ n'ezinụlọ dịka di na nwunye nọdụ in relationship, ọ bụrụzie na ịfụnanya na a na-ekwu maka ya bụ isi sekpụ ntị na ọ dịrọzi na ya, na ịfụnanya adịrọzie kama na ọtịgbuo ụzọ gbuo dizi ma Chukwu ekwene apachigodo apachitara, kedu ihe a ga-eme? O gwara anya ọ kara mma ka onye ọbụla mee gịnị zaa afa nna ya karịa ndị mmadụ nọ na-egbu onwe ha. Ga-abụla otu ọ na-ebido n'anya na ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ Jenesis. A gwara anyị etu esi wee kee nwaanyị wee nye ya nwoke, wee sị na ya mere nwoke ga-ahapụ nwunye ya, nwoke ga-ahapụ nne na nna ya ya na nwunye ya ewele wube ya nwabụ ezinụlọ, so ya nwabụ ezinụlọ wee malite. Ya bụ ihe ọgụ nke mbụ akwụkwọ nke Jenesis. Abịakwa n'ozi ọma nke agụla anyị tata, Jesu wee na-alụjekwa aka na ya nwabụ ihe ọgụ nke mbụ, wee na-ekwu ofu ihe a ekwu n'ihe ọgụ nke mbụ na ihe Chineke jikọrọ ọnụ na mmadụ ekewa na ya. A na-agụ ya na mgbe a na-agba akwụkwọ ya nwabụ akwụkwọ nke Jenesis, na ya nwabụ ihe ọgụ nke ozi ọma nke anyị gụ tata. Ekweaza wee kwukwa maka ndụ nke okwukwe, maka na ihe niile anyị na-ekwu bụ gbadoro ụkwụ na okwukwe anyị nwere na Chineke, ịtụrụ Chineke egwu nke bụ isi mmalite n'okwukwe anyị na-ekwu maka ya. O wee sị na ngọzi ga-adịrị ndị ahụ na-atụrụ Chineke egwu na-eso ụzọ ya. O wee kwuo ọtụtụ ihe ụdị ngọzi nke ha ga-enweta. Ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Nsogbu wee bụzi ndị mmadụ ha na-atụkwara Chineke egwu. Ọ bụrụ na ha na-atụ Chineke egwu, ihe ka ha si emepụta ya n'omume. N'ebe anyị si wee pụta, unu ụka juru ebe niile ejupụta, ma stọọ unu ụka juru ebe niile, adachọ unu ụka chọọ. Mgbe a na-azụ ndị mmadụ, almost onye ọbụla toro n'ebe anyị si pụta n'ala Igbo azụrụ ya n'okwukwe. Azụrụ ya n'okwukwe. Nne na nna ya na-agbaga ya n'ụlọ ụka nke maọbụ nke ọzọ. Ihe nwa na-eme na be anyị kịta, ndị a na-eme ya unu oche na-azụrọfa n'okwukwe. Unu oche na ụfọdụ anaghị aba n'ime ụlọ ụka, mana the more e nwere churches true, which is good, which is okay. Ọ dị mma ka enwe ụlọ ụka ebe a na-ebe Chineke, mana ọ bụrụ na enwetazie ụlọ ụka niile a ndị mmadụ jusia na ya, apụzie n'ime obodo omume a na-emezi afụrọ Chineke na ya nwabụ omume. Ndị a na-agagharị na-egbuchasị mmadụ, ndị na-enwere ihe ha mere, a ga-agbọ nke a gịnịzi? So ofu ihe bụ ikwe na Chineke na-emele ya, nke ọzọ bụzi imepụta ya n'omume. So kedu ihe anyị nwere ike ịmụta na ya nwa bụ nkụzi nke alụmdi na nwunye nke a na-agwa anyị maka ya n'ụbọchị tata?
o were anya na ọtụtụ alụmdi na nwunye agaghị adịgide. O doro anya nke anyị na-afụ n'ụbọchị tata oge ụfọdụ asịzie na 50-50 50% na anyị agbasa 50% na a ga-anọ wee bụrụ ụwa nke anyị nọ n'ime ya. Ọ ya ka nzukọ ji wee nwee tribunal ebe a na-ekpe ikpe maka ya bụ alụmdi na nwunye. Ndị gọọmenti nwekwara nke ha nọ. Anyị ma ihe ndị a niile. Echetara m na mgbe nchi fada ọfụ ọrụ izizi n'ụlọ bụ na tribunal, anọ na parish mana na-alụkwa na tribunal almost full time. So I'm alone na book. I was a little bit younger. Isi awọ abịabeghị oge ahụ. So igbe ebe a. So I lọ na tribunal. So I know so many stories anyway. O wee bụrụ ya. So ọtụtụ alụmdi na nwunye o were anya anyị gbuo onwe anyị eziokwu. Anyị afụ na ọ gaghị awọk. Call a spade a spade. Mana ekpere na ebumnuche nke ụka na ebumnuche nke obodo nke society bụ ka alụmdi na nwunye dị ka nka. Ọ ya ka ebu n'uche mgbe a na-ede ihe ọgụ ndị nụwa edere ya nwere ebumnuche. Mana anyị ma na every rule nwere exception. Mana adịghị ekwu maka exception. Ya na-ekwu maka bụ iwu ka a na-ekwu maka ya. Ị na-ekwu maka ihe awọkụsịrị ọnụ. Ị na-ekwu maka nke wọkụ ọnụ maka na ọ dị mma ezinụlọ ịnọkọ ọnụ nọruo nka magburu onwe ya maka ụka, maka agamniru nke ụka, maka agamniru nke society, nke obodo, nke ụwa anyị nọ n'ime ya. Anyị ma ihe mfiarụ na ihe nsogbu nke dị na mgbasa. Anyị makwa azọ ọ bụrụ na ụmụaka dị mfọ, ọ bụrụ na amụtara ụmụaka na ya nwa bụ alụmdi na nwunye. Anyị makwa nsogbu mgbasa na-enye n'isi ụmụaka. Ọ ya ka eji nwee tribunal. Ihe ndị a niile bụ ihe a ga-ewerezi case by case wele tune na ya nwa bụ mara tribunal wee mara nke bụ eziokwu na nke bụ nsogbu. Mana ihe dị mkpa ka anyị na-anya na ya bụ n'ụbọchị atọ nwa obere bụ mba ọ dị ka ezinụlọ anyị dịrị gaba amụta ụmụ zụọ ha, nne na nna anọdụ zụọ ụmụ ha. Chineke nye aka enwe ogologo ndụ wee nọdụ wee fụ ụmụ dịka esi wee kwee na ikpeazụ tata ka ịhụkwa agamniru nke Jerusalem dịkwa ndụ wee fụ ụmụ gị na ya nwe ime ezinụlọ. Ya nwe bụ ebumnuche ụka na ekpere nke ụka na ekpere nke obodo. The society is good for the society and for the church. Ka ezinụlọ anyị dịrị wee dị ka nka. Mana anyị mana oge ụfọdụ ọ naghị adịsị etu ahụ. Ya ka o jide mba na tupu ndị mmadụ azọfụ njem ibido ya nwa bụ ezinụlọ, ọ dị mma ka asa anya mmiri. Mana experience gosiri na oge mgbe ahụ enwe love nwantịntị, ndị mmadụ a na-arọsh ya arọsh. Onye bụ ịgba akwụkwọ si nke a nke ọsịsọ na-asa ji nwayọọ, take it easy, jụọ ese, mee homework,
oge ụfọdụ culture anyị si na ya pụta oge ụfọdụ anaghị ajụ ese ọdụ na ajụkwa na-ewe but yeah enwere need for serious homework maka na anyị ma na ọtụtụ mgbe ndị mmadụ anaghị ekwu eziokwu. Ọ bụrụ na ị nọ ebe a ma ọ na ị pụtara apụta na nke a na-ekwu ndị na abroad i wee chọọ ka ije Naija wee jee n'ụta onye ọ ga-agụ na ya ị ma na ị ga-asa anya mmiri maka ndị mmadụ na bụ ọtụtụ ihe n'uche wele achọ ya bụ marriage. Enwere ike ọ bụrụ onye na-achọ ka ọ pụta apụta ihe ọ na ikwuru ome gịnị o kwere nke anyị na-afụ ọtụtụ oge. Enwere ike bụrụ onye na-achọ akwụkwọ nke a na-agba akwụkwọ ndụ ọ nọ ebe a mana ọ na-achọ akwụkwọ ndụ o nwebeghị akwụkwọ ga-ewee jee o wee kwete ewee bido o nwetachi ihe ọ na-achọ ome gịnị ọwa. True or false? Ma na ihe na-eme oge ụfọdụ we don't call a spade a spade. Mara m nwa ihe m promise unu na m ga-agba mbọ kwuo ya etu ọ dị. Amen. Ewetachi ya na-achọ ị na-asa ọbụzikwa onye a ọbụzikwa onye a ọbụzikwa onye a ịma iche na ịma because ị mara onye ọ iche na ịma onye ọ mana ị mara so o wee bụrụ ya ọtụtụ ihe na-eme. So kedu qualities a chọrọ ga-eme ka ezinụlọ anyị ma ọ marriage gaa n'iru? Anyị mụ ihe ndị a niile ọfụma ncheta ka anyị na-echetara onwe anyị uche ka anyị na-atụgharị briefly maka na ọ bụrụ ịga details nwere ike ijeze na marriage course ịba detail ma nkịta ọjọọ a ga-ebechara ya ebechara. Kedu qualities anyị chọrọ? One bụ nụ ka ewepụ aghụghọ maka aghụghọ dị ha na ya deceit aghụghọ dị ha na ya nwa na a na-ewu foundation on sand na aja ugwugwu ka ọ gịnị kekesekwu ka a na-achọ iwu ntọala n'ihe. A ga-enwe ikwu eziokwu ikwu eziokwu ga-adị na ya ka o wee ihe ga-eme ka o wee gaa n'iru ka marriage gaa n'iru. A ga-enwe ezi nghọta then nwee ndidi nwee communication nwezie ịlụsi ọrụ ike kịta ahụ onye a na-alụ onye a na-alụ ọ bụrụ alexis ma ndị decidere ka na nke ofu onye na-alụta zuru ka onye nke ọzọ nọdụrụ ụlọ wee zụba ụmụaka nso on wee nekọta obido ụmụaka ụlọ akwụkwọ mana generally mmadụ abụọ na-alụ ya ọbụla ndị oge ụfọdụ ọ naghị ezu maka na ụgwọ na-akwụ buru ibu. Ọ bụrụ nke onye ahụ monkey the work baboon the chop ofu onye na-alụ onye nke ọzọ ana ụlọ na-apị remote ọ pịcha remote ya na-enye ọda alụcha ọrụ nọta esie ndị sa abụọ ya olicha okwu etu nne esiri wee dị mma ọ dịda nwoke ọ dịda nwaanyị. Amen. So unu echere n'ofu onye ka a na-agwa both sides. It can be that way. Anyway, so and tolerance and fidelity in the marriage. Onye na ga-enye aka ka o were nọpụga ka o wee dele etu Chineke si wee chọọ ya na etu ụka si chọọ na etu obodo si wee chọọ ka ọ na-anọte aka. Mana emechazikwa ọnwụ na ụkwa na-apịa na mgbara adịrọ ya ịfụ na ya ha wọkụnụ. A gwakwala anyị maka ụmụaka Jizọs lapụrụ ụmụaka ka ha bịakwute m maka na ọ bụ ndị nwere ụdị mmụọ ụmụaka ka alaeze nke Chineke dịrị. Kedu ihe
ụmụaka nwere ga-enye aka na ya nwa bụ marriage a na-ekwu maka ya. Ụmụaka dị sincere. Ụmụaka, what you see is what you get. Iju ha ya ọsa ya etu ahụ. So quality ide etu n'ụwa ga-enye aka na ya nwa bụ ezinụlọ a na-ewube. Ndị mmadụ egwe mma na mmadụ abụọ ndị ofu nne mụrụ na-ahụtafe onwefe wee wuzikwe ma mmadụ abụọ ofu nne agbara si ebe dị iche wee bịa ka ha wube ezinụlọ. So a ga-enwe ezigbote ịlụ ọrụ ka e were ka o wee wọkụọ. Homework dị too much na ya. And ndị be anyị adịrọ used to ije like seminar on marriage or counseling on marriage or ije just retreat. Ndị be anyị adịghị etu ha such chem ihe ọbụla a na-eme n'idiri retreat. Ị nọ na ije mmụkwa maka ya gekwa ntị. Ọ bụrụ sọnsọ n'ụlọ ụka maka n'ụlọ ụka ụmụazị nọ n'ụlọ ụka. So ọ bụrụ ihe niile ka a na-ekwu na in this kind of forum. Mana ọ bụrụ ebe sọnsọ ndị nọ na alụmdi na nwunye nọ, a ga-enwekwu chance jụọ ajụjụ kọwaa ọtụtụ ihe ọfụma. Ya ka o jide mma ije refresher course. Ọ bụrụ sọnsọ ije ebe a ga-eyi ashebi gba egwurie rice na ija and so on. Nke a dịkwa mma, mana ijekwa mụọ maka ya nwa bụ marriage gekwa ntị dịkwa mma. Wepụta time mmadụ abụọ nọ na alụmdi na nwunye apụọ naanị ha jee chemikwa echiche maka ihe a na-eme. Ọ na-enye aka to build the bond, because you na-achọ to bond together ka mmadụ abụọ ahụ wee bụrụ ofuke, one mind and one heart. Yeah, to bond together. That is the goal. That is the goal. Ka o wee nye aka wee dịrịga. Ya ka ayọ Chineke maka ngọzi n'isi anyị na n'isi ezinụlọ anyị oge niile site na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, sotu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe, ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ọrụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa gbagbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, taa ahụhụ, ọ nwụọ, elie ya, o bitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, n'ogo n'eluigwe, nọ n'aka nri Nna, na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ebe ndị na ndị nwụrụ ọnwụ ibe. Ekwere m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esi eburu na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Kwere m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, tam otu baptizim ka gbalụ njọ na atụgharị mbitụrụ ndị nwụrụ anwụ. Ebele ka anyị bụ ndị kwerenụ nwanụ ka anyị kọsara Chineke mba anyị dị iche iche. Ndị nwe anyị nụrụ arịrịọ anyị. Ndị nwe anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị niile na-elekọta igwe atụrụ nke di nwe anyị Jesu Kristi, nna anyị dị asọ bụ Pope, ndị bishọp, ndị ụkọchukwu na ndị niile etere mmanụ n'ọkwa dị iche iche, ka ha na-achọ ihu nke Chineke ma na-emekwa ihe niile o nyere n'iwu, anyị arịọ gị di nwenụ. Ndị nwe anyị nụrụ arịrịọ anyị. Maka ndị ndu
na ndị omebe iwu nke obodo niile, ka atụmatụ ha niile bụrụ nke na-akwalite ma na-ewulite ezinụlọ, na-echekwaba ndụ niile Chineke kere, bido n'ụmụ ebu n'afọ ruo na njedebe ndụ, otu o siri masị Chineke. Anyị arịọ gị dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. maka ndị niile nọ n'akwa ọrịa, ọkacha ndị okenye na ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka okwukwe ha n'ebe Chineke nọ nye ha agbamume na olileanya. Anyị arịọ gị dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. maka ndị na-enweghị ọrụ, ka ha nweta ihe ha ga-alụ iji na-enyere ndụ aka ma na-akwado ezinụlọ ha. Anyị arịọ gị dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. maka anyị niile na-agbakọ n'ebe nchụaja nke a oge niile, ka Chukwu mezuoro anyị ebumnobi anyị niile n'otu n'otu site n'okwukwe anyị nwere n'ime Chineke. Anyị arịọ gị dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na aja Mass tata, ka ha keta oke n'ala eze eluigwe. Anyị arịọ gị dị nwenụ anyị nụrụ arịrịọ anyị. Ebele ime obi ka anyị kọzizie Chineke mba anyị ndị ọzọ ga dịsị iche iche. Chineke jike niile hụrụ ụmụ ya n'anya, anyị ezukọgo n'iru gị ọzọ n'ụbọchị ụka nke tata, wee na-ayọ ngọzi gị n'isi anyị, nchekwaba gị, mgbaziri gị na odudu na ndụ anyị oge ncha site na Kristi Onyenwe anyị. Amen. Bụ oge onyinye. Ile anya n'iru gị, ga-ele anya n'azụ gị, ile anya n'aka nri gị, enyi m lee anya n'aka ekpe gị. Ị bụrụ onye eziokwu, ị ga-ahụ ihe ga-eme ka njara Chineke mma. Asị m na ị ga-ahụ ihe ga-eme ka njara Chineke mma. Ọrụ ike ka ị ga-abụ ihe ga-eme ka njara Chineke mma. Ndụ o nyere gị ga-abụ ihe ga-eme ka njara Chineke mma. Ezinụlọ gị ga-abụ ihe ga-eme ka njara Chineke mma. Ọrụ ị nwere ga-abụ ihe ga-eme ka njara Chineke mma. Ịmanụkọ n'ụba gị ga-abụ ihe ga-eme ka njara Chineke mma. Jaa Chineke mma, nwanne m nwanyị, jaa Chineke mma. Jaa Chineke mma, onye ọ gọziri gị, jaa Chineke mma. Jaa Chineke mma, onye nwere ọmụmụ, jaa Chineke mma. Onye ga-ahụ ihe ga-eme ka ijaba Chineke mma. Asị m na ị ga-ahụ ihe ga-eme ka ijaba Chineke mma. Ọrụ ike gị ga-abụ ihe ga-eme ka ijaba Chineke mma. Ndụ o nyere gị ga-abụ ihe ga-eme ka ijaba Chineke mma. Jaa Chineke mma, enyi m, jaa Chineke mma. Jaa Chineke mma, nwanne m, jaa Chineke mma. Asị m na ị ga-ahụ ihe ga-eme ka ijaba Chineke mma. Kedu ihe m ga-enye gị Chineke ama mma zuru ahụ? Kedu ihe m ga-emere Chineke odogwu n'agha isi iyi ndụ m? Ọkada gbachiri ụzọ Chukwuma nke iyi na-ebu okwe. Abụrụ ụmụaka njiri bịa n'iru gị Chineke, abụ otito ka njiri bịa. Ezi Chukwu Chineke soro mụ na-eto ya, eto ya. Ọ dị mma, ọ dị mma, soro mụ
ebube gị dị ukwuu. Ihe mere nye, ihe mere m, ihe na-emere m, ọrụ m abụghị nke ọnya, ọ bụ nwa nyere m, ọrụ ike o nyere m, ihe na-emere m, ọrụ m abụghị nke ọnya. Onye mere soro m na-eto ya, ọ dị mma, soro m tobe ya, eluigwe Chineke dị ọnụ, aga m akpọrọ m ihe Chukwu mere m n'elu ụwa. Onye Chineke karịsịa, ụgbọelu sekpụrụ gị, ele anya n'azụ n'ime nsogbu ka sekpụrụ gị. Chineke onye dịka gị, ozigwe, Chineke onye dịka gị, ozigwe, ọma na-eme mma, onye dịka gị, ozigwe, mmalite na ọgwụgwọ, onye dịka gị, ozigwe, akụ na-eche mba, onye dịka gị, ozigwe, onye na-enye ndụ, onye dịka gị, ozigwe, Chineke, onye dịka gị, ozigwe, Chineke, onye dịka gị. Rịọbanụ ụmụnna m ka ji anyị na-achụburu ị ga-amasị Chukwu nna ji ike niile ịnara nọ. Onye nwe anyị biko nara aja nke a ijiri iwu gị tọọrọ anyị ntọala ya n'ala ihe omume ya dị nsọ ka anyị bụ ụmụ odibo gị na-ehụnyere gị iji kwụọ ụgwọ anyị ji were ya gbabata anyị na nzọpụta na ịdị nsọ zuru oke site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị nye ndị nwere Chukwu anyị ekele. O kwesịrị eze bụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa atọ ụwa site na Kristi dị nwere anyị, onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito ka anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'akwụkwọ eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mara niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị nsọ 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 osebụ ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na ala. Hozana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha onye nwe anyị. Hozana n'elu kasị elu. nna anyị dị nso ezi nsọ gị na-ere dum nsọ, anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasị ha mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu di ya na ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị, nara m nke a rie na unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. etu akwa ka o si mee mgbe a rụchara nye anyị asị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, nara m nke a ṅụọ na unu niile, nke a biko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka ụgbọala njọ na-emenụ nke a na ncheta nke m.
Ka anyị kwupụta n'ihe omume okwukwe anyị na-eme ugbu a. O Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihi gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu so na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis, Bishop anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwere ahụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Joseph dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ebele na nzọpụta kụziri anyị wee gbakọọ Chukwu Nna na anyị nọ n'eluigwe. Ka otu dịrị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena anyị ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị na-arịọ gị ose bụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị. Site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebe ebe. Onye nwe anyị Jesu Kristi, ngwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ, enekwana anya na njọ anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bere dị ndụ na-achị ebe ebe. Amen. Udo nke ose bụwa dịrị unu mgbe niile. Dịrịkwara gị. Feela nwanne gị aka maka ekele nke udo na ịhụnanya nke Kristi. Lee nwa atụrụ nke Chukwu na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke.
Odiwanam etosuram ke batani molam maku sasoku na mulodim yadere. Ka ahụ na ọbara ka ichekwaba anyị luo na ndụ ebebe. With an everlasting love, you care for me, oh Lord. I will sing forever of your love. With an everlasting love, you care for me, oh Lord. I will sing forever of your love. I give thanks to you with all of my heart. You have heard the voice of my mouth. With an everlasting love, you care for me, oh Lord. I will sing forever of your love. In the sight of the angels, I will bless you. In your temple, my heart will adore. With an everlasting love, you care for me, oh Lord. I will sing forever of your love. I give thanks for your love and faithfulness, which excel all that hearts can conceive. With an everlasting love, you care for me, oh Lord. I will sing forever of your love. On the day that I called, you answered me. You increased the strength of my soul. With an everlasting love, you care for me, oh Lord. I will sing forever of your love. All the kings of the
ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, anyị ejirila ihe ọgbụgba ndụ gị rijuo afọ, jirikwa ya ṅụjuo afọ. Biko anyị na-arịọ, mee ka anyị yie Kristi ahụ onye anyị natalụ site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkwa one ma one anyị na-eletara anyị niile dịka anyị si ama n'ọkwa eri oge Thanksgiving, onyinye nke a monetized anyị mere n'arọ nke anụwa. Zones dị iche iche, Shanahan Zone, Hiri Zone, and Tansi Zones na asọmpi ka a mara ndị nke bụ ha ya ebu iko n'arọ nke a. Ọ bụ ụbọchị ụka ka a ga-akpọ ka esi were mee maka ya, mana ndị kwụrụ bịara mee pledge unu ka nwere bido kịta ruo Wednesday. Ọ bụ na ịkwụ ụgwọ by Wednesday aka ya agụnye, so Wednesday bụ cut off day a ga-eji ọ bụ pledge imekiri mara na ya akaụntụ nye ma ọ bụrụ na ị kwụrụ ụgwọ by Wednesday. So ka anyị buru ya n'obi ka anyị lotie, maka anyị lotekwa na ọ bụgoro na ga-akwụ ụgwọ by Wednesday omeni na ihe ha emejupụta nkwa ikwere na ị akwụ ụgwọ gụ. So ọ dịara gị nwa, mana ịchọọ ka agụnye n'otu nke iso maka ịsọmpi nke a ga-akpọ result ya Sunday. Wednesday bụ deadline ka anyị ghọta ya etu anwa. Maxwell oge oke na onye bịa ha na ebe a ha kwụrụ ọtọ. Maxwell oke, ọ bụrụ na anyị na-anya n'azụ, oke ha abụọ kwụ n'azụ. Maxwell senior sister ya Angelina Azubike n'ihi oge oke rapụ. Emekwa nwanne nwoke ọnkụlụ ya Matthew oge oke rapụkwa. Mmadụ abụọ sochiri onwe ha azụ. Biko unu anyị malụ ka anyị si eme ka anyị beruori ya site n'ịkpọ na fon n'ụzọ abụ n'ụzọ anyị si emetụtara onye nke anyị mmadụ nwụnarịrị. Wee na-akpọnitekwa Regina Ego Oraguzie ya nwanne nwoke younger brother ya rapụ na London n'izuụka gara aga. Wee na-asịkwa ya ndo, wee na-asịkwa ka anyị kpọluerie beluerie na anyị malụ ka anyị si eme. Emeka Njọkụ ọnịa, Emeka na onwe ya nwanne ya nwanyị Jovita Ezihe n'ihi Njọkụ rapụkwa na Nigeria na izuụka nke anụwa ka a ga-adọnye naanị. So biko ka anyị kpọkwa ka anyị beruori ya dị ka anyị si eme. Wee na-elotekwara anyị niile na October 9 ka onye otu anyị Kalesta Eze Okoye na-eme mmemme nke o kere flyer nke ọ na-agwa anyị maka ya ma egwu ha ya agụ na ihe niile ha ya eme. Ọ bụ ebe a ga-eme ya bụ na CMG Cultural Center nke dị na Gadina. Ọ bụ ebe anwa ka ọ ga-abụ. Ndị na-amachaghị ihe gbasara ha ọ nọ ebe anụnwa agbasa ụka ọ na-afụ ya. CMG dị na Gadina the hall, ebe anwa ka ọ dị. anyị wee na-ekene ndị niile na-enye aka n'ụlọ ụka n'ụzọ dị iche iche, were na-ekenekwa ọkachasị
ndị nọ ebe a nwechi onyonyo ndị ọzọ enwere ike ịbịanwu ụka wee soro anyị n'aka ụka were na-ayọkwa anyị niile unu na-anya n'azụ na ị na-anya n'aka nne m unu na-anya oche niile n'ebe ahụ enweghị onye na ya anyị amarozi ihe na-eme ọtụtụ n'ime anyị ọ bụrụ ndị n'ebe a ka anyị na-agwa mana iwu ji anyị ije ụka ụbọchị ụka ọtụtụ n'ime anyị ewerezie pandemik eme ọsọ na ya ya aka ya na redio na ya ya aka ya na tv anyị na-emezie ọ dị ka ọ bụ etu esi eme ọ dịnụ mma so ka anyị gbaa na mbọ ụlọ ụka anyị ghere oghe ka anyị gbaa mbọ ọ bụ eziokwu na anyị nwere 8 nwee 10 and pandemic dị mana anyị ya agba mbọ anyị na-eme anwa oke anyị Chineke a na-anwakwa oke ya n'ebe anyị nọ ọ bụ anyị ka ọ dị alụ anyị wee na-ekenekwa ụkọchukwu anyị bụ Fada Umeobi ka anyị kọpụrụ na ya aka daalụnụ onye nwe anyị nọnyere ụnụ ka Chukwu ji ike niile gọzie ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ misa agwụsigo ka anyị nabanụ n'udo Thank you, Jesus. Oh, we are saying thank you, Jesus. Ngozi niile nyere anyị na anyị nara ekele na thank you, ma. Ebube gị n'ime ndụ anyị na-asị thank you, ma. Ebere gị n'ime ndụ anyị nna ya anyị na-ekele thank you, ma. Oh,